n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. O Chineke nna dike niile, onye nyere anyị ndụ, na-enyekwa anyị ga-ebi ndụ, anyị na-ekele gị n'ụbọchị nke taa n'isi ndị Igbo niile ebe ọ bụla ha nọ, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ama, ọ kacha mkpa ndị nke nọ na New York ebe a. Chukwu nna biko, ọ bụ gị kpọrọ anyị ebe a, ọ bụ gị na-edoziri anyị ụzọ, ọ bụ gị na-agba anyị ume, ọ bụ gị na-azụ anyị. Amasị gị gọzie ụmụ gị niile nọ na New York, chekwaa ha, dube ha, chụpụrụ ha ajọ mmụọ, chụpụrụ ha ajọ mmadụ, weta udo na ọganihu n'etiti ha, weta udo na ọganihu n'ezinụlọ niile nọ na New York, ndị Igbo nọ na New York, weta ịhụnanya n'ezinụlọ niile nọ na New York. Chineke nna, anyị kwere na gị, ịbụ nna anyị, ị na-ahapụrụ anyị, ị na-agọzi anyị, na-enyere anyị aka. Nna asị gị gọzie ụmụ gị niile nọ ebe a na New York a, ndị nwoke na ndị nwanyị, ụmụaka, ndị ntorobịa. Gọzie akpakpa anyị niile dị mma n'obodo a, mee ka ịhụnanya gị jupụta n'ime anyị, udo na-achị n'ime ndụ anyị na n'ezinụlọ anyị. Gbaa anyị ume, wetara anyị ọganihu, ahụike. Chukwu nna biko, mee ka obodo anyị nọ n'ime ya chekwaa anyị, ka anyị na-ebi ndụ dị mma n'obodo a. Nye aka n'obodo a, ka obodo a na-eto, ka obodo a na-enyekwa anyị aka ka anyị nakwa eto n'ime ndụ anyị na ezinụlọ anyị. Chukwu nna biko, gọzie ụmụ gị niile n'ebe a, ndị nke na-agụ akwụkwọ, nọnyere ha ka ha gụta akwụkwọ, nweta ọrụ dị mma. Ndị nke na-arụ ọrụ, chekwaa ha, nọnyere ha. Ekwele ka ihere eme anyị n'obodo a. Wepụrụ anyị ihe ọjọọ, wepụrụ anyị ọrịa, wetara anyị ahụike, wetara anyị udo, wetara anyị ọganihu. Ụmụnne m, anọ ebe a n'ụbọchị nke taa na-ekpere unu ekpere. Anọ ebe a n'ụbọchị nke taa ka m gwa unu okwu, ka unu jisi ike na-abịa ọgbakọ ndị Igbo na-eme, ka anyị ji ofu obi na-eme ihe n'obodo a, ka ndị ọzọ na-amụta site n'aka anyị, ka anyị na-akụzi ndị ọzọ ihe dị mma. Ekwere ka Chineke kwere ka anyị mụta ọjọọ n'ebe ndị ọzọ nọ, ka anyị were ihe dị mma na-akụziri ndị ọhụrụ anyị na-ahụ mekọ ha n'obodo a, ka anyị ji anyị na-ama akpụ. Amaghị unu, biko unu, n'oge ndị Igbo na-enwe ọgbakọ, ya bụ ebe Ọgọst 15 Igbo week, isi n'ike pụta, n'ihi na anọrọ ofu ebe na-emehie dịka ndị si ofu ebe pụta, ọ ga-adịrị anyị mma. Ọ bụrụ ma anyị na-agba iche iche, ọ gaghị adị mma. Mana anyị jikọ aka ọnụ na-emekọ ihe n'obodo a, anyị ga-enwe ọganihu, udo ga-adịrị n'etiti anyị, ịhụnanya ga-adị n'etiti anyị, nsọpụrụ adịrị Chineke, aṅụrụ abụrụ nke anyị. Ya bụ nna ya unu, ụmụnne m, na ọ dị mkpa ka anyị nwee ike ịpụta oge ndị Igbo na-emeghe. Onye ọbụla gosi onwe ya, gosi ihe o ji bụrụ mmadụ, gosi ihe o nwere ike imenye ndị Igbo na-enọ na New York, ka ihe na-aga n'ọfụma ebe anyị nọ. Ka Chineke nna dike na-enye gọzie unu, nọnyere unu, gbaa unu umekwa ọbụla, ka udo ọchịchị na ezinụlọ unu, ka ịhụnanya cha na ezinụlọ unu, ka otuto na nsọpụrụ dịrị Chineke n'ụbọchị ndụ anyị niile, ka aṅụrị bụrụ nke anyị n'aha Kraịst Onyenwe anyị. Ka Chineke na dike na-egọzie unu, gọzie ụmụ unu, gọziekwa unu n'ibe unu, n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Udo dịrị unu. Cha Igbo mmanụ, Igbo rienụ, Igbo zụọnụ, Igbo mụọnụ. Biko ụmụnne m, aha m wụ Sir Ifeanyi Ajomiwe Nwakamma. Ọmụwawo president ndị Igbo nọ na New York. Ndị Igbo maka agasị onye bụ president wee eze ndị Igbo na New York.
oge eruola oruola omume ọzọ mgbe anyị ji akpọkọta ụmụnne anyị ka anyị bịa mee ihe ndị nna nna anyị ha were nyefe anyị n'aka, ya wụ omenala ndị Igbo. Ọ ya ka a na-aga imekwa ugbu a. Igbo organization bụ ha nwa ndị na-ehiwe ihe a mgbe afọ niile ha na-ehiwe ya. And the Igbo organization bụ the oldest organization na New York na-achịkọta ndị Igbo. Ọ kwara na ihe mere Igbo ji na-aga n'ihu na New York maka na otu a otu mara mma, otu gbara mbọ ndị nna anyị ha nọbụ nga mbụ hiwere ya. Ụfọdụ ha ka nọkwa ya, ụfọdụ ahapụla anyị. So ana m eji ohere na-ekele ma ndị hapụrụ ahapụ ma ndị kere na ya n'unu mere ihe ọma hiwe otu a maka ọdịmma nke ndị Igbo. Ebe anyị na-eme ihe a afọ niile, nke afọ anyị na-atụ anya na a ga-abụ ihe ga-apụ iche. Chetanụ na ihe anyị na-eme mmemme omenala ndị Igbo. Ọwụ mmemme omenala otu onye, ọwụ nke ndị Igbo, ihe eji mara ndị Igbo niile na mba niile nọ n'ụwa. So n'ihi ya, ihe a bụ ihe kwesịrị omume, mana ala dị York nga ma n'ụlọ ebe anyị chepụtara ala Igbo, ebe anyị chepụtara mana Naijiria ebe anyị chepụtara. So ana m arịọ biko ka onye ọbụla pụta bịa tinye aka n'ihe anyị na-eme ka ọ gaa nke ọma, ka ndị dum nọ na New York ma ndị mba na ndị Igbo nọ na New York mara ndị Naijiria nọ na New York ka ha mara na ndị Igbo nọ ga. Yes, anyị agbaala mbọ na-akwado na-evulikwa ihe a ndị nna anyị ha ma ndị nna anyị ha so hiwe, na-evuli ya elu n'afọ ọbụla ahụ, na-evu Igbo organization na-aga n'ihu. So ana m arịọ si biko pụtanụ n'Igbo konụla anya mụọ n'ụmụ nga mụọ ọtụtụ ụmụ nọ nga, ụmụaka ya bakwa n'uru, ha ga na-abakwa uru na-aga n'ihu. Mana manye ejisighị ike chịkọta ha, gosi ha n'ihe eji mara anyị, gosi ha ụzọ ha kwesịrị na-aga. O nwere ike aga enwe ike ghọtakwa ụzọ ahụ, mana ọ bụ n'anyụ nwa ka ọ dịrị igosi ha, na-akụziri ha. Anaghị ha bụkwa mba ahụ otu n'ụzọ a ga-esi kụziri ha na-mee ka ha na-enwe ike na-eme akwụkwọ ihe anyị na-eme ugbu a. Onye ebe ya kpọta nwa ya esoro na-ele ihe ndị anyị na-eme, ya echikwana gị ahụ mụrụ, maka na asị anyị isi nwe ewu ụzọ ochi ata ahịhịa ya atawa ya chebe atawa ya na-aga n'ihu. Anyị kụziri ụmụaka anyị ihe a niile, omenala anyị, ihe ọdịnala anyị na-eme, ha ji okwere ya ma ya nọ ya ma ya nọghị ya, ha nwa ka ivuruzi ya n'isi na-aga n'ihu. Ndị Igbo umekere ọbụ ndị Igbo organization agbaala oke mba ịchịkọta ndị Igbo a, andọkwanụ usoro a ha hiwere ka anyị nwa kọntinọkwara na-evu na-aga na-efu n'obi na ya ga-ewere ya nyefekwa n'aka ụmụaka anyị. So biko ka onye ọbụla ghara ịla azụ, ka obi ghara ịda onye ọbụla mba. Ọ onye mechaa ya enye ohere onye ọzọ bịa mee, mana otu ochi na-adị bụ gharịla nwe onye ga-asị ma nke a ma nke ọzọ maka n'ihi ya aga m ime nke mba. Mgbe ị na-eme ihe ahụ omenala anyị ka ị na-emegide onye nwanyị nwa ka ị na-adọla azụ, ọwụ otu onye ka ị na-adọla azụ, ọwụ mmadụ niile ka ị na-adọla azụ. So ana m arịọ ma ndị ụkọchukwu ma ndị dị iche iche na-arụ ọrụ ọla ha dị iche iche ha na-arụ iwu ha na onye Igbo, ị kwesịrị ịpụta soro ihe a anyị na-eme, maka na ọwụ ụzọ anyị na-aga wụ ụzọ mara mma, ụzọ ga-abara anyị uru na nga ma na nga ọbụla ahụ n'ụwa niile. Nke anyị adịghị iche, anyị agbaala mbọ na-ekpekwa ekpere na-ele anya na anyị ga na-agbakwa mbọ na-aga n'ihu maka ọdịmma nke anyị, na nga m nọ na-eme ihe ugbu a wụ na obi Igbo bụ ndị Igbo nwe ya, lekwana aha ya obi ndị Igbo. Ọwụ ebe ọ na-awụ nwa Igbo achụwagodo gị ọsọ ịgba ha n'ọsọ gbarute nga ịlarụ ole, onye uwe ojii agaghị bịa pụrụ nga, onye ndị isi ndị nwe obodo na-achụgharị ụmụ nwere agaghị chọrọ bịa nga, ịgba ha n'ọsọ gbabata nga ịlarụ ole, maka na ọwụ ndị obi ndị Igbo. So ana m arịọ na-ekpe ekpere sị nna nna anyị ha ma ndị nọ ugbu a ma ndị ke gawara aga, biko unu tinyekwa ka na-echekọta ụmụ Igbo nga ọbụla ha nọ, na-echekọta ụmụ anyị, na-elebere ụmụ anyị anya maka ọdịmma anyị. O nwere mgbe ọ bịakwara bịa asị olee ebe ndị Igbo nọ, ụfọdụ ụmụnne anyị si mba
mba si n'azụ ụlọ na-abata ha kpọ ha na mgbịrịgba eji mara ndị Igbo anyị aza anyị atọrọ ha ka otu ha ga-esi gaa ije tọrọ ha ka otu ha ga-esi mee ma ha batakwa ka anyị na-anabatakwa ha chọkwa ụzọ ka a ga-esi nyere ha aka ka ha nwee ike nweta onwe ha ọ ya wu uru anyị bara onwe anyị ana ihe niile bụ na obi Igbo ka ọ na-eme so anyị agaghị ikwe ka ihe nna anyị ha mefụtara anyị ka ọ daa ịgbakọta aka mee ya ka ọ na-aga n'ihu bụla ihe anyị na-arịọ biko ana m eji ohere na-ekele ndị dum na-agara ndị Igbo ozi kemgbe ụwa ndị dum mụtara atụmatụ eji wee hiwe Igbo Organization atụmatụ eji wee zụọ obi Igbo atụmatụ eji mee obi Igbo na-aga n'ihu ana m ekele unu n'ụzọ pụrụ iche unu niile gbara mbọ onye ọbụla ahụ mere nke o mere mgbe ọla ahụ mere ya onye ahụ gbara mbọ n'ihu na Igbo ga n'ihu so anyị na-ekwukwana nkwasị ma mmiri ọ na-ezo ma anwụ na-acha Igbo ka anyị wụ anyị ga na-eme ihe ndị Igbo na-aga n'ihu biko ndị nna anyị ndị chie ana m arịọ unu na-ekele unu si biko unu elefula anya na nga anyị nọ anyị unu nọkwara nga anyị nọ tụnụchi na-eme na-eme na mbụ ụlọchikwota na-eme na-aga n'ihu ka Igbo dịrị mma anyị na-asị ka ihe ọbụla anyị mefụtara nga ka anyị furu ya lawa ụlọ ga dozie ala Igbo ebe anyị chepụta ụlọ anya ọtụtụ ndị ụmụaka anyị ndị a mụrụ n'ụlọ ha na-asụsụ asụsụ Igbo gịnị ka ha na-eme ha na-asụ English na-enweghị mụtaghachi kọwa ya akọwa ebe asụ na broken language asụ na ọwụ gịnị ka a na-akpọ ya ma slang ma whatever a na-akpọ ya akpọ mana ụmụaka anyị mụrụ ihe anyị na ha akụziri ha Igbo ka awụzie ha nwa ga na-emezi export Igbo ahụ buru ya lawasị Naijiria lawa ala Igbo ga kụziere ndị ka ha nọ n'ụlọ ọhịa anyị na ha ahụ kemgbe ndị nne anyị ha nọ ga na-etinye aka na-achịkọta ụmụ anyị na-akụziri ha egwu ọdịnala akụziri ha ụzọ dị iche iche ha ga-ezi na akpamagwa ndị nna na-emekwa otu ihe ahụ so biko onye adala mba obi eme akụkọ onye ọbụla ihe anyị na-ekwuchi ike ndị Igbo anyị nọ nke anaghị eme nke ọma anaghị agba mbọ dị egwu onye Igbo na-agụ ụlọ akwụkwọ ọ na-agụ gụọ ya gụrụ ya n'isi ma nwoke ma nwaanyị ma ndị ka anyị mụrụ ga ma ndị ka echi echi bịa nwaanyị anyị ndị dị ime abịakwa ha na-amụ nwa na-agụkwa akwụkwọ ha na-evu ya afọ ime na-aga ụlọ akwụkwọ na-agụ gụọ ruo ebe dọkịta even chọfụrụ gụfere dọkịta sef so ọ iji gosi unu ụdị spirit ndị Igbo nwere maka anyị ma ihe ada na-eji anyị eme ọnụ n'mba niile n'ụwa niile dị iche iche a na-eji ndị Igbo eme ọnụ so New York this is the time ka anyị furu ihe adụm anyị na-emebu ka anyị fulikwe ya ka ọ dịrị karịa ọ dị mma ugbu a karịa nke emeburu eme mbụ maka na ogene omenala ndị Igbo ka anyị na-ehiwe na mba New York so biko ana m arịọ ndị eze ndị nze ndị ọzọ ndị chief onye ọbụla na-eme ihe ọdịnala ụbọchị ahụ pụtanụ ka anyị mee ya chikworo hela na-ekele ndị iwu ndị na-achị ndị Igbo nọ na New York bụ ndị a na bekee na-akpọ ndị executive maka ha agbaala mbọ na ịgara ndị Igbo ozi ha ka na-agbakwa mbọ na-agakwara ndị Igbo ozi na-ekelekwa ndị bọọdụ a na-akpọ ndị board of directors maka mbọ ha na-agba mbọ hie nne na-ekele onye ọbụla ahụ tinyere aka ndị building management committee all the committees e nwere ndị construction review committee ha niilecha ụzọ ọbụla isi na-etinye aka ọwụ ndị Igbo ka na-agara ozi anyị agaghị chefuru echefu anyị nakwa na-echefu onye ọbụla biko ana m arịọsi biko pụtanụ ụbọchị anyị na-achọ ime ihe anyị kpọrọ Igbo week ya wụrụ izu eji agbata ndị Igbo biko pụtanụ o nwere nga o ji gị o nwere na-enweghị onwe ike ilite ọtọ ịchọ anyị nyekwara gị akụkọ gị chi pụta ụbọchị ahụ jọs kpọọ anyị n'igwe anyị ga-achọ ụzọ anyị ga-esi fute gị na ọhịa a ga-eme ime ile ndị mmadụ ahụ ka mara onye nwere ọrịa n'ahụ ya n'ụbọchị iri na otu ruo ụbọchị 12 na Ọgọst ọnwa afọ asatọ a ga-emekwa banquet ga na-akpọ banquet nke anyị na-eme iji cheta especially ndị nne anyị maka mbọ ole ha na-agba maka ndị Igbo maka ime anyị mụọ anyị mee anyị awụrụ mmadụ ụbọchị a ka anyị cheta ha ụbọchị a na-akpọ ka anyị na-aga ime a na-akpọ banquet anyị na-atụ anya ọtụtụ ndị mmadụ ga-abịa ya emefucha nke banquet ahụ ụmụaka anyị mụrụ nga ka ezukọkwa mee nke eji mara ha
our youth and young adults. A ga-eme ya ụbọchị 14 n'ọnwa asatọ 2026. So anyị na-arịọkwasị ụmụaka anyị niile pụtanụ. Obi Igbo awụ nke anyị, ọwụ n'onwe ya, ọnụ aka anyị na-achị hapụrụ ya. Pụtanụ ka anyị mee ya ka ọ maa mma. Unụwa sokwere na-eri uru nọ n'Obi Igbo. Then emechazie anyị ga-emezi ka a na-akpọ grand finale Igbo Cultural Day na field a na-aga ime ya na Royal Wakens Park. Onye ọla pụta, a ga-evute mmụọ dị iche iche. Ụmụ nwaanyị ga-agba egwu, ụmụ nwoke ga-agba egwu, oriri dị, iri mmanya, ihe ọbụla ha chọrọ nọ ya. Ihe niile chọrọ from you iri ya traditional efe traditional gị pụta ụbọchị ahụ ka anyị hụ otu isi dịrị, ka anyị hụ na ị nọ na-anọchite anya ndị Igbo na agwa gị na ihe iti n'ahụ na ihe ikpu n'isi and all that. Biko anụmanụ si biko ka anyị mee ihe ndị a dum, ka anyị mee ya n'ụzọ ga-ama mma. Emechakwa ya niile anyị ga-asị Chineke nọ n'eluigwe ọgbasị ekele ga-adịrị gị. So na mmechi ana m asị ndị nna anyị ha ndị ichie apafutara m ọchị nga lekwe na ọchị nọ nga onye na-ata nke ọ na-ata ya atawa. Biko meenụ ka ihe a anyị hiwere ka ọ gaa nke ọma. A ga na-echeta unu mgbe ọbụla ahụ anyị chefughị na-echefu. Na-asịkwa na ọgbasị nọ n'elu ihe a niile anyị mere, ma nke ndị nna nna anyị gị mere anyị, ma nke ndị ọha gị ime n'ọgụ wawozi okwucha ọgwụ anyị na-atụ anya na ị ga-anọnyere anyị. Ọ ma mmiri oge Igbo ekene m unu. Onye na-ekwu n'okwu tata bụ onye ama as Mrs. Vero Aneke of New York, the Omenala of Egede and the Queen of Enugu in New York City. And I'm Vice President Igbo organization here, the biggest organization I will ever. I'm the Vice President. Otegaka I mebere ihe anyị na-ayọ ọnụ. Ihu ga-amata bụ na ebe ọbụla a na-asụ bịa Igbo ka anyị bụ. Ebe ọbụla sịkwa na ọ na-akụta eji a na-asụ bịa ịbụ onye Igbo. So unu bịanụ week a na-abịa, week of August 10 to 16 all for Igbo week. All Igbo week niile nọ na New York. Anyị na-ayọ unu onye ọbụla bịa tinye aka ka ihe aga anya ọfụma. Daalụkwa. Igbo bụ Igbo mma mmanụ. Igbo bụ Igbo mma mmanụ ike ntu dị na-ekele. Adị asị onye mmefe ya pụta n'anwụ. Asị na nwanne ozu na-awa ozu arụ. Asụsụ anyị na-anakwa, omenala anyị na-anakwa. Ụfọdụ ụmụ anyị amarụzikwa asụ Igbo, ụfọdụ ụmụ anyị amarụzikwa ụmụnnefa asụsụ afa n'obodo oyibo. Akụ niile akpata anakwa ọnwụzikwa ndị ga-analụ ụlọ. Biko duru na ụmụ ụlọ, duru na ezinụlọ pụtaba n'Igbo wika ka fa bịa malụkwa ụmụnnefa ndị ọzọ. Pụta ka fa malụ omenala anyị, mụta asụsụ, mmekọ adịkọsị afa malụsị onwe fa, enwe ike ịnọkọsịkwa onwe fa ka omenala anyị dịla anyị, ka asụsụ anyị dịla anyị. Duru na ụmụ biko ka akwa ịkpa n'obodo oyibo ghara ịtọ n'obodo oyibo. Ka a sị na akụ ruo ụlọ okwu ebe o si ọkụ ya biko onye ọbụla pụta n'Igbo daba n'Igbo wuru. Daalụ. Ndị Igbo ndeewonu. Afa m bụ Nwaada Gladys Onyechere. Ebi m na New York. Wee n'oji ogere a na-akpọkọ ndị Igbo niile nọ n'ụwa niile ka unu bịa mmemme nke ndị Igbo na-akwado ime n'ime afọ 2026 n'ọnwa nke asatọ, mkpụrụ ụbọchị 10 ruo na 16 n'ime ọnwa nke asatọ. Biko bịa nọnyere na ya na-achọ ịkwalite emume Igbo. Ụmụ Igbo anyị ekene. Afa m bụ Celestina Enumanya Ugbuala, onye Aniọma ka m bụ. Unu afụgo ka mụ na nwa m ịgbasi ekike Aniọma anyị. Anyị na-akpọkọba ụmụ Igbo niile nọ na New York n'ọnwa nke asatọ
bụ Ọgọst 10 wee nke iri wee elu 16. Unu pụta ka anyị niile yọrọ egwu kenye ụwa niile gwa mata ndị anyị bụ, gwa mata ndị ụmụ anyị Igbo na ndị Igbo si ike. Anyị ọma sokwenyewa ndị Igbo, anyị niile ga-apụta nnọọ yọrọ egwu gosi ụwa ka anyị si eke ekike anyị. Unu afụgo ụmụ anyị ka o si eke ekike ka nne si eke ekike, ka ya bịa yọrọ egwu pụta nnọọ ya kenye ụwa niile n'Igbo amaka. Pụtanụ ya ga-esu anyị biko anyị ama na-akpọ ọhụrụ ka anyị na-akpọkọpụ unu niile. Unu bịa ka anyị niile yọrọ egwu iwe fụga nwa mmewa onye nne gwa onye Igbo. Hello, my name is Nene and I'm Nigerian. I'm inviting all the youth to this Igbo cultural event. Ụmụnne m babanụ ndị Igbo nwere emume pụrụ iche anyị na-eme na New York. Babanụ unu kwado anyị ndị Igbo nọ na New York babanụ rinne a na-akpọkwu unu bịa unu zaa ya oku. Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwezuonu, Igbo owu Igbo. Asị m unu nnọọ gbakọtawanụ onye na olu ya wụ ezi nwa unu ezi nwa unu ezi ọyị unu Chief Chukwuemeka Martins Iwuala Omenneji 1 na-emekuku Ancient Kingdom Owerri, onye nke 1 na New York the Big Apple. Anaghị eme emume ndị Igbo n'ọnwa nke enye anyị nọ n'ime ya wụ ọnwa Ọgọst. Asị m mbọsị nke iri rute ke asatọ. Asị m ọwe mbọsị anyị niile ga-anọkọ ụmụaka anyị eme emume mmọnwụ, anyị eme emume iri ji, anyị eme emume ịhụnanya si unu niile ebe ọbụla unu nọ si n'ụgbara bịwa na Chineke dị n'eluigwe dị n'anyị ikikere iwu ndị Igbo ga-agọzi anyị niile n'aha Jizọs. Aha m bụ High Chief Sir Ezinna Nneọma Ebube Ide Akpọkọ Dike nna ya isi ekeresi ọchịrị ọzọ nke mbụ. Eji m ohere a ekele ndị Igbo niile nọ mgbakọrọ ọbụla anyị nọ na the world. Anyị na-asị ndị Igbo New York Igbo Organization New York ji ohere a na-akpọ ndị Igbo ọbụla ị nọ na anyị nwere Igbo week na-ebido from 10th of August to 16th. And a ga-eme ọ ga-ada ụda anyị na-eme emume, anyị na-akwado emume Igbo Week na New York. Anyị na-akpọ ọhaneze ka unu bịa nọnyere anyị. Bịanụ bịa soro ndị Igbo bịa nwa aṅụrị ka anyị promote omenala anyị. Omenala Igbo a na-anwụ anwụ. Anywhere we are, anywhere ndị Igbo nọ, we go with our culture, and that's the culture that we are ready to display come next week. So I beg of you to come, Diano. Let's enjoy the week. Together we are stronger. There we go. Nze Tobias Sada Yochukunda. Nani maybe the home Africa. Our secretary of the board of the organization. Fortunata anyị na-ebe na-ama ndị Igbo niile maka emume ndị Igbo na-eme. Emume ndị Igbo bụ wiki ndị Igbo, the whole week
starting from the 10th to the 16th. Anyị na-asị Igbo niile ebe ọbụla nọ ya nọ ihe a ga-ejikọrọ ndị Igbo na ala New York. Igbo ekene m unu. Ndị Igbo ekene m unu. Ọmụnwa bụ Ogbuefi Ejinebo, Ogbuefi Nwatakunie. I'm the current president of Enugu State Cultural Foundation. So, Ejima Fandi Enugu niile nọ na New York, New Jersey, Connecticut, well, first of all, the president of the organization and all members of his organizing committee. How is we think about the honor for all Igbos to have the opportunity to come together to showcase Igbo culture. Their support to Igbo organization. They go see how to Igbo Igbo last. Igbo ebe na ha no, they go see their culture. Ihe Jeremiah and the one does that fly you fanya, but I am the proud of our culture. So I say in the Igbo ni na New York, they are go see our culture. And those go to her. Igbo ada last. Ihe ọbụla emere Igbo ga-anọ n'iru. So anyị na-ekele onye ọbụla, na-ekele president Igbo organization bụ Sa Nwakamma, na-ekele ọfụma ya na ndị otu ya ka esi arụ ya bụ ọrụ, na-asị onye nwanyị ka Chineke nọ n'eluigwe mee ka ihe a na-apụla Igbo dị nke this year bụrụ the best n'aha Jizọs Kraịst onye nwanyị. Igbo kwenu! Igbo kwenu! Igbo kwezano! Aha mbụ Ikenna Achọmgbe. Hello, my name is Nadia On Igbo Youth Night, it will be a very fun day for all the youths to come together at one and show up for each other and have a lot of fun. And then the following day, we have Igbo Cultural Day, where we have an assortment of things to do, dancing, eating, music, a lot of things to do that day. So I ask that all of you, youths, parents, Igbo people, we should come together that day to have a great day. Ebe niile ndị Igbo nọ ọtụtụ ka a na-achọ anyị maka ngozi Chukwu nyere anyị ya apụta ka gị na ụmụnne gị nọ ka e nwee ike na-eme ihe ọ na-aga n'anya maka na ọgba nwanne gị bụ onye ị ga-eberu akwa ya ga-ege ndị orugo na omume pụtanụ ka anyị mee ihe a oyi ibe Igbo amaka Igbo ma mma omenala Igbo aya ha na asụsụ Igbo aya ha na ọkwụ mgbe ibe a ka anyị kwesịrị na-eme ka anyị nwee ike na-eleta omenala Igbo wee na-emekwe ka ọ na-aga n'ala Igbo. Ekele ka m na-ekele ndị niile na-achụkwa Igbo na New York afọ m na afọ echiche mgbe mmiri mmadụ ụwa biko pụtanụ ka anyị nwee ike mee ya ka ọ gaa ọfụma. Igbo kwezu oyi aha m Chief Wetumus ala Owerri ahịa Igbo week ka anyị mere so achọpụ onye ọla bịa pụta bịa sọpọtụ onye ndị Igbo ọ dị very mkpa na anyị bịara bịa kwela ndị Igbo anyị so abịago m nke onye ọla emere Igbo respect ka ọ bịa sọpọtụ anyị ndewo. Igbo mmanụ, Igbo mụọnụ, Igbo rienụ, Igbo zọnụ. Aha m bụ Maazị Ugochukwu Ọgwụrụmbaike Duru, onye isi na-elekọta ndị board of directors Igbo organization New York. Ana m akpọku unu so unu bịa na omenala anyị bụ ihe anyị jiri biri. Onye Igbo ọbụla na-aga na ihe ejiri mara onye Igbo anyị na-aga anyị ka omenala anyị na-azụ. Omenala anyị ga-adị ndụ, omenala anyị ga na-aga n'ihu. Anyị na-azụ bịa soro na anyị na New York n'ọnwa asatọ
26 site n'ụbọchị 10 ruo n'ụbọchị 16 anyị ga-abịa gbakọ si gwa ndị bekee na Igbo nwere mmadụ, gwa ndị bekee na Igbo anaghị ada ada. Ndị Igbo ekelele m ụlọ ka onye chiri ya zere. Aha m wụ Chief Ezinne, actually double Ezinne, Mrs. Rose Amobi. Eji m ohere a na-ekele ndị Igbo na-arịọ sị biko ndị Igbo niile ebe ọbụla unu nọ, unu gbata ọsọ bịa ka anyị niile zukọ ọnụ. Igbo Kwen! Igbo Kwen! Igbo Kwen sono! Cha, Igbo Kwen! Igbo Kwen! Kwen sono! Umikoro, Umabo, piano. Come guys, let's have fun. Today is Igbo Day. Na mba dị iche iche o ruole n'omume ndị eze, ndị chief, ndị dum chiri echichi ma ndị iwu ndị ọdịnala. Oge ruole ụka akpara agbawu isi ga-eji ekwe ya. Igbo adịkwala ọzọ, ya akpọkwala unu ọzọ. Bịanụ bịa ka anyị niile soro mee ya Igbo wiki nke afọ 2026 na-ebido n'abalị 10 ruo na abalị 16 n'ọnwa Ọgọst 2026.